Akwụkwọ abụọ nke Mosis, akwụkwọ Ọpụpụ, isi nke 3. Ma Mosis na-azụ igwe ewu na atụrụ nke Jetro, bụ nna nwunye ya, bụ onye nchụaja Midian. O wee duru igwe ewu na atụrụ ahụ gaa n'azụ ọzara. O wee bịaruo ugwu nke Chineke ruo Horeb. Mmụọ ozi nke Jehova wee mee ka ọ hụ ya anya n'ire ọkụ site n'etiti osisi nta. O wee hụ, ma lee, osisi nta ahụ na-ere ọkụ, ma erepịaghị osisi nta ahụ. Mosis wee sị, ka m wezuga onwe m hụ oke ihe ahụhụ nke a. Gịnị mere osisi nta ahụ na-ejighị rechapụ? Jehova wee hụ na o wezugara onwe ya ihu. Chineke wee si n'etiti osisi nta ahụ kpọọ ya oku sị, Mosis, Mosis. Ọ sị, lekwa m. Ọ sị, abịarula nso ebe a. Yipụ akpụkpọ ụkwụ gị na ụkwụ gị abụọ, n'ihi na ebe nke gị onwe gị na-eguzo n'elu ya, ala nsọ ka ọ bụ. Ọ sịkwa, mụ onwe m bụ Chineke nke nna gị, Chineke nke Abraham na Chineke nke Isaac na Chineke nke Jekọb. Mosis wee zobe ihu ya, n'ihi na ọ na-atụ egwu ilegide Chineke anya. Jehova wee sị, ahụwo m n'ezie mweda n'ala nke ndị m nke dị n'Ijipt. Anụwokwa m iti mkpu ha n'ihi ndị na-achị ha n'ihe ike, n'ihi na amawo m ihe mgbu ha niile. M wee rịdata ịnapụta ha n'aka ndị Ijipt, na ime ka ha si n'ala ahụ rigoro ala dị mma nke sakwara mbara, ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya, ruo ebe nke ndị Kenan na ndị Het na ndị Amọrait na ndị Perizait na ndị Hivait na ndị Jebus. Ma ugbu a lee, iti mkpu ụmụ Izrel eruwo m ntị. Ọzọkwa, ahụwo m mmegbu nke ndị Ijipt na-emegbu ha. Ugbu a kwa, bịa, m ga-ezikwa gị jekwuru Fero, gị meekwa ka ndị m bụ ụmụ Izrel si n'Ijipt pụta. Ma Mosis sịrị Chineke, onye ka m bụ na m ga-ejekwuru Fero, na m ga-emekwa ka ụmụ Izrel si n'Ijipt pụta? Ọ sị, n'ihi na mụ na gị ga-anọ. Nke a bụkwara gị ihe ịrịba ama na mụ onwe m ezigawo gị. Mgbe ị ga-emeworị ka ndị m si n'Ijipt pụta, unu ga-efe Chineke n'elu ugwu a. Mosis wee sị Chineke, lee, mgbe mụ onwe m na-abịakwute ụmụ Izrel sị ha, Chineke nke nna unu ha ezitewo m n'ebe unu nọ. Mgbe ha ga-asịkwa m, gịnị bụ aha ya? Ọ bụ gịnị ka m ga-asị ha? Chineke wee sị Mosis, abụ m ihe m bụ. Ọ sịkwa, otu a ka ị ga-asị ụmụ Izrel, abụ m ezitewo m n'ebe unu nọ. Chineke sịkwara Mosis ọzọ, otu a ka ị ga-asị ụmụ Izrel, Jehova bụ Chineke nke nna unu ha, Chineke nke Abraham na Chineke nke Isaac na Chineke nke Jekọb, o zitewo m n'ebe unu nọ. Nke a bụ aha m ruo mgbe ebighị ebi. Nke a bụkwa ihe ncheta m ruo ọgbọ niile. Jee chịkọta ndị okenye Izrel sị ha, Jehova bụ Chineke nke nna unu ha, Chineke nke Abraham na Isaac na Jekọb, o mewo m ka m hụ ya anya. Ọ sị, eletawo m unu n'ezie, hụkwa ihe a na-eme unu n'Ijipt. M wee sị, m ga-eme ka unu si na mweda n'ala nke Ijipt rigoro ala nke ndị Kenan na ndị Het na ndị Amọrait na ndị Perizait na ndị Hivait na ndị Jebus, ruo ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru na ya. Ha ga-egekwa ntị n'olu gị. Ị ga-abịakwutekwa eze Ijipt, gị onwe gị na ndị okenye Izrel. Unu ga-asịkwa ya, Jehova bụ Chineke nke ndị Hibru ezitewo anyị. Ugbu a kwa, biko, ka
ka anyị jee ije nke ụbọchị 3 n'ọzara ka anyị wee chọrọ Jehova bụ Chineke anyị aja. Ma mụ onwe m maara na eze Ijipt agaghị ekwe unu jee. Mba, ọ bụghị n'aka dị ike. M ga-esetịpụkwa aka m tigbuo Ijipt n'oke ọrụ m niile nke m ga-arụ n'etiti ya. Emesịkwa, ọ ga-ezilaga unu. M ga-enyekwa ndị nke a amara n'ihu ndị Ijipt. Ọ ga-erukwa mgbe unu na-ala, na unu agaghị agba aka ala. Ma nwaanyị ọbụla ga-arịọta n'aka nwaanyị agbata obi ya na n'aka nwaanyị nọ n'ụlọ ya dịka ọbịa ihe ọlaọcha na ihe ọlaedo na uwe mgbokwasị, unu ga-etinyekwa ha n'ahụ ụmụ unu ndị ikom na n'ahụ ụmụ ụmụ unu ndị inyom. Unu ga-anapụkwa ndị Ijipt ihe ha n'aka.